Onitsha tested. Otu Onitsha Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha Otu Onitsha Otu na-emere ebele Cheluma dere ya Otu Otu nwelu ngabasị Otu agbala steeti Otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi. Otu Onitsha tested. Otu Asindo. Unu amago na Otu Asindo maka na Asindo na anyị ga-ebido n'isi. Na-enwezili ndị amụrụ n'Otu Onitsha, na-enwelu ndị bụ akpa wee bịa n'otu. Ndị amụrụ n'Otu Onitsha bụ tested na fa bụzi ndị dị verified n'Otu Onitsha, na ndị bụzi akpa wee bịa n'Otu Onitsha na fa bụzi nwampụ bịala Onitsha obulu. Agbabi ebe isi abịa, I am a verified Otu Onitsha. Ịma na asịzie na onye abụ nwa otu, ụfọdụ asị na ọ bụ onye Onitsha, onye bụ nwa otu na ọ bụ onye amụrụ n'otu. I am Otu Onitsha tested. Agbabi ebe isi abịa, egwu ụmụ otu ka anyị na-eti. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Asindo. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Asindo. Otu Asindo. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Asindo. Otu Asindo. Asindo anyị ebido n'isi. Otu Asindo. Asindo anyị ebido n'isi. Otu na-emere ebele Asindo anyị ebido n'isi. Cheluma dere ya Asindo anyị ebido n'isi. Otu Asindo. Asindo anyị ebido n'isi. Otu nwelu ngabasị Asindo anyị ebido n'isi. Otu agbala steeti Asindo anyị ebido n'isi. Otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi. ụfọdụ zalụ Otu Onitsha tested mana famari falụlụ n'Otu Onitsha. Ụfọdụ zalụ nwa otu n'ala Igbo mana inelu anya fa bịara abịa. Ụfọdụ zalụ Otu Onitsha tested mana fa nọrọ mgbe emere nye ma n'Otu Onitsha. Ụfọdụ zalụ nwa otu tested nke malụ mana fa bụ nwa nkwọ bịala Onitsha obulu. Ụfọdụ bịala Onitsha zabiyo mana famari ife melụ n'Otu Onitsha. Inebezi onye kpọrọ onwe ya iyo n'otu efu na ọgbara bọọlụ ma ncha maka na tupu ịzaba nwa otu tested kimalụ na ị ga-abụ ọgba bọọlụ n'otu maka na ụfọdụ bịara otu wee zaba iyo na fekwudorozi ọmata ma ncha na fekwudorozi operation sweep na famarọ ndị bụ operation stink na famarọzi ndị bụ mkpochapụ ma ncha na fekwudorozi bakasi mana fajelizabazi Otu Onitsha tested na fa bụ nwa nkwọ bịara Onitsha obulu na fa marọzi mgbe nwere agbakọba na fa marọ mgbe nwezili makis na fa marọzi mgbe nwere uchautin na jingus ọdịwe na fa marọ kamo plaza ma ncha na fa marọ ilagamo n'Otu Onitsha na fa marọ elipaso ma ncha na fa marọ Nikolai na famaro minista mancha na famaro Angus n'Otu Onitsha na fanụrụ ọpa klasị na ntị na famarozi ebe a na idoko na famarozi Dolphin Cave maọbụ City Palace na famarozi Dallas n'otu maọbụ Bolingo n'Otu Onitsha. Onye bịa frontline ọzaba nwotu na fa bụzi nwa nkwọ bịala Onitsha obulu. Mmanwụ Olisadoo Onye Nwe Egwu nọ n'ebecha. I am a verified Otu Onitsha. Nwalia
Onitsha tested. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Adiasindo. Otu Adiasindo. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Adiasindo. Otu Adiasindo. Otu Onitsha tested. Otu Onitsha tested. Otu Adiasindo. Otu Adiasindo. Asindo ajebido n'isi. Otu Adiasindo. Asindo ajebido n'isi. Otu Ana-emere ebele. Asindo ajebido n'isi. Chelu ma dịrị ya. Asindo ajebido n'isi. Otu Adiasindo. Asindo ajebido n'isi. Otu nwelu ngabasị. Asindo ajebido n'isi. Otu Adiagbala steeti. Asindo ajebido n'isi. Otu bụ ndị izizi. Asindo ajebido n'isi. Olisadoo Onye Nwe Egwu na-abịa mmanwụ ụlọ ga-apịa m n'azụ ka nje ga-ekene ndị bụ ụmụ otu ndị dịzi very fine n'otu ndị amụrụ n'Otu Onitsha fabuli ndị ji na faka na-ekene Chief Ibeanyi Chukwu Iwu Chukwu ga-adị Adolfo Ado Chukwuebuka the first onye nwere ego Chukwuebuka the first n'ala nsọ Abadanwe Iwu Chukwu Ado ọgbọ abụọla ego echi nwe Onye Onitsha do ịma na nwe Onye Onitsha bịaboru odogwu jelu Holland n'ala nsọ wee luzie na Amsterdam solu n'ife a na-eme Abadanwe Iwu Chukwu Chukwuebuka nke izizi Otu tested. ka mbụlụ egede jebe n'ụmụnya na nje kene nwanne nke mụ na nwanne onye adịa bụ ọhịa mbọsị nke nwanne ezi ọhịa na Chifu Chinedu Nweke mmiri n'ezolọra n'ụmụnya tetewa nwanne m mara agba bọọlụ ịmalụ ya tempụlụ ọgba bọọlụ ego tempụlụ na Bangkok wee tentewa na Thailand ọga ezi nwe ụgbọ ego obere agụ n'ụmụnya n'Igbodo ụgbọ na-ebute ego ụgbọ na-ebute akụ nwanyị ụmụ eze n'ụmụnya Chifu Chinedu Nweke n'ịbalị mmanwụ Igbo bụ ego n'ụmụnya na-egade adreesị ndị ụmụnya ji dị ebube Olisadoo Onye Nwe Egwu ekeneyi tetewa na iburu akpa wee bịa n'otu Otu tested. Chifu Kelechi Uche metere ole oversize ego egwu patron na Seme brother n'Otu Onitsha mmọnwụ Nwe Egwu ekeneyi eti Uche Kelechi emetere ole na ụmụaka ọgaranya nwanyị ụmụaka n'Imo steeti n'obodo ọlụ ka isi eje Caterpillar na Bangkok bulldozer na Thailand yoga oversize ego nnukwu agbanwe onye Imo steeti oversize ego na Thailand emeta ole ọgba bọọlụ ego ike nnukwu ede na iburu akpa wee bịa n'otu echi Otu tested. Chifu Chidubeme Ebenezer ụzọ dị mma Bishọp Kantata nwaja n'Igbo odogwu ọkwa anya fụrụ anyị ka ọ na-awụ Kantata nwaja onye Urobo nkwele ezu n'aka ọgaranya Kantata n'iburu akpa wee bịa n'otu maka na mgbe emelu nye ma na nwancha na-eni ya otu igwe na Paris agwụniko elede eze nwa eze bigie Kantata nnukwu ife n'Otu Onitsha ọ bụzikwa anya m Igbo n'Oyoma Mbala odogwu jelu France n'Europe jebili eshimotu igwe na Paris Kantata Otu tested.
ITV Zuchukwu Emewulu Ọkwụlọka n'Emirate Work and chop ezioyi mumbia Oluolie Nwalolo n'Asia Odogwu jele Emirate na Dubai wee gbaba mbọ wee bulike wee nata Igbo ụbọchị mbele timegbu na housing estate Work and chop wee gbanyelu ụmụ sinema Oluolie Nwalolo n'Asia bụ verified Otu Onitsha Work and chop na UAE Oga Otu tested Chifu nke mako na mujidofo nwonwu All nation All man nice guy onye kere All man nice guy yeshi Ogwevinu Kevin Kizizi Onye agụkwu ndị na nwonye eri bụ nwanne Odogwu jelu n'owe n'okpoloko wee gbalube ego nwanne Olisadoo All man n'iburu akpa wee bịa n'otu You are verified Ebu president nke dị onifed Ọgbọ abụọ ego nke mako na njidofo nwọnwụ ọma Otu tested Chifu Christian Nwabeze Dekobi Agwa ego nke ndị mbọsị Oracle of money onye ogwugwu ekwe Eshi double forte Ọkwa ịma na akụ na-edozi obi N'ume Dekobi fa bụ nwanne Presidenti ọmanụ mkpọbi ya Odogwu eze anọchie Provost ndị mbọsị diasporas Olisadoo Onye Nwe Egwu ekene Ijelu Pili na group party na London Mmọnwụ Nwe Egwu nọ n'Ebecha Dekobi na iburu akpa wee bịa n'otu Otu tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Asindo Adebido n'isi Otu Adiasindo Asindo Adebido n'isi Otu Anemere ebele Asindo Adebido n'isi Chelu ma dere ya Asindo Adebido n'isi Otu Adiasindo Asindo Adebido n'isi Otu nwelu ngabasị Asindo Adebido n'isi Otu Adiagbola steeti Asindo Adebido n'isi Otu bụ ndị izizi Asindo Adebido n'isi Nso onye meke bịa ọ nọ n'ụlọ webata ego nke izizi n'umuchu n'igade Odogwu jelu Germany n'Europe jebili Echi Asoki onye onifed Soki nwa Seme Brothers bịa nwa Zikole onye blasta Echi ezigbo nwa okpoko brotop ịmala Asoki gbalụ bọọlụ n'otu Obele Soki ọgba bọọlụ ego gbogbo n'otu Obele Soki apụkwa Noni Soki n'ibu Echi your face show your boot to shine Ọkwa ịnọ n'ụlọ wee kpata ego onye ụmụuchu Otu tested Chifu Stanley n'Osochukwura Ọbata obi wa n'ofuazịa Odogwu jelu Norway n'okpoloko bili Chief Executive Officer the Virgin Services na Norway Virgin Nigeria Limited Odogwu Mmanwụ Egwu nọ n'ebe Anyị bụ minority leader nke Nibos Association na Norway Member na Old Boys Association CKC n'Otu Onitsha Ọbata Obie Otu tested Chief Stanley Pascal Okoro onye Alọma Owere biri n'ọrụ Igwe Akwamiawanụ na Alọma Owere biri n'ọlụ n'Imo steeti Odogwu jeli Europe n'okporoko jebili Ezeomogo Sentizero na Norway nwoke ọma nwere obiọma na ndị Igbo na ibu chairman Bureau Change Oslo na Norway CEO
St. Zero Service Logistic Ibueshi kedi n'obodo Oslo Norway odogwu jelu okporoko n'anya ada St. Zero bụ Otu Onitsha tested you are very fine nwa pampam lenu n'otu odogwu gụlụ akwụkwọ na St. John Umodebe Zero Naija Otu tested Chief Alfred mmadụ abụchi mmadụ buko echiafrawo nwoye uru ụmụ di m Nnewi nwanne leti Ikemba Ojukwu n'Igade Bonam Brotop na Amobi Street onye Seme Brothers odogwu gbalụ bọọlụ n'otu wee gbasịa bọọlụ jebe Moscow na Russia agụmakwụkwọ ọ na-agwa akwụkwọ ka ọ na-agbakwa bọọlụ n'obodo Russia obili Russia 11 years jebe America luzi America bụrụ onye obodo Alfred Nakachukwu n'ọdịnarụ n'ụfọdụ jele America ka na-agbọsa akwụkwọ echiafurawo n'iburu akpa wee bịa n'otu Otu tested ka ibulegede jebe adaziani ka anyị nabazie n'eze ọra ka nkenezienu nwanne nke m Chifu Ndubisi Onwakwu egwu n'Igade osisi kpọrọ nkwe n'ele anya ọdịgo kwechiri ndị dị ndụ olu na-ada anụnụ ebe ome ka nne ya osisi egburu mma okwechiri ma anyị na-emseki alatiwa nwebigi echalatigwe ogboje gị Indonesia gbaba bọọlụ gbasịa bọọlụ jebe Canada echi na Vancouver kinarubili alatibunu verifying Otu Onitsha elotelu mgbe anyị na-ele mmanya n'Otu Onitsha na North n'omezileme ụfọdụ sizi na anyị ga-anazi n'iyi ụfọdụ uche na fa ga-efizi anyị n'olu nwanne m mana anyị emesigo wee basi ulu alatiche Otu tested anyị bịalụ mmanwụ jebe Enugu Agidi nwanne m ka nje kene onye chi na Agede Chief Okwu Dili Christian Okoye abini na Agede odogwu jelu Brandon na Canada wee jebili esi ọgba bọọlụ ya Nzadachiewanụ n'Enugu Agidi abidi nwa onye Agidi odogwu abidi pele na iburu akpa wee bịa n'otu Otu tested Igba mekubego n'ebe n'aka n'ụmụ uji ọka ka egwu m nara ka ekene ha Chief Emeka Nwe Egwu eze ogwu eze nwanne n'ebe echi Louis Figo gba bọọlụ ego founder and able president ebe diaspora Figo gụlụ akwụkwọ n'Otu Onitsha do na Lafiaji Primary School na Vege Figo gụlụ secondary na Metro wee mesịa bụrụ game prefect emeritus na Metropolitan Secondary School n'Otu Onitsha do Figo gba bọọlụ ego odogwu jelu Madrid na Spain bili odogwu jelu Paris kwechiri ebe a na-agba mbọ Louis Figo jelu gbasịa bọọlụ na be ndị ọcha debe coaching course na Spain gbasịa bọọlụ wee bụrụ onye nkuzi echi Louis Figo bụzi Nwodu Brotop aggressive Figo na iburu akpa wee bịa n'otu Figo shoni fan eme n'otu Otu tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Adiasindo Otu Adiasindo Asindo anyị ebido n'isi Otu Adiasindo Asindo anyị ebido Otu n'isi Ana-emere ebele Asindo anyị ebido n'isi chelu ma dịrị ya Asindo anyị ebido n'isi Otu Adiasindo Asindo anyị ebido n'isi Otu nwelu ngabasị Asindo anyị ebido n'isi Otu aja agbala ste Asindo anyị ebido n'isi Otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi Igba mana bụ ogidi nwere eze chụa
kanje kene nwa m obi n'ogidi nwere Chifu Michael Onye Egwu obi ọnụ ọrụ Udemba onye ọcha Bịaso TV ọnụ na-ekwuru ọra nwa m obi n'ogidi echi chọbịaso onye ogidi nwere chọpịa ọgba bọọlụ ego Odogwu jelu Germany bili na Dortmund Germany gị na lokechiri echi babalaye onye gboo n'Otu Onitsha Bịaso na ịnọ mgbe ife niile bidoro n'otu Bịaso na ịnọ mgbe ife niile mesịrị n'otu chọbịaso nwa Orlando n'ogidi you are verified in Otu Onitsha Odogwu bidozili n'anya Adamu gbaba bọọlụ n'otu gbasịa bọọlụ ejebe ebe ndị ọcha Bịaso gba bọọlụ ege Otu tested Chief Austin Uchenna Bosa onye asela obodo dike n'otu Odogwu jeli Indonesia gbam mbọ onye kere n'Otu Onitsha do Uchenna lala n'iso n'ife a na-eme n'otu agụba gụnyere onye ọbụla onye ilo ogolo onye ilo ogugodu na ọ ga-agụnyela ala maka na lala bụ verified nwa Otu Onitsha ebelebelu n'isi ilala nwanne m egbe jele mba fesia n'oge fenata isi atọ na mba n'obi fengoli n'ọfọ Uchenna lala soso Otu tested Chifu Michael ọnụ ọra na-egade ọgba bọọlụ ego alila Michael onye Anamobia onye kere n'Otu Onitsha gboo echi jeli Indonesia gbam mbọ ebughalịsị adọba n'ọbụ ọfọ ngọlụ egbe jelu mba fesia n'oge felinata alila Michael echi wikwie ọgba bọọlụ ege Otu tested Honorable ọnwa nwa Bosa bịa onye asela obodo dike onye Onitsha bụrụ oru ihe malụkwa chọpịn si n'Igbo onye gboo Aike Bosa na-ebu ọnwa Otu tested Chifu Nna Dozie Tamasi Anusi afụnze bi okwu na-akwa eze ọgaranya obi ya dị ọcha onye nkwechila ọgba bọọlụ bịa echi jelu n'ọba n'obodo Mandela wee buli ike nata ezi nwa afọ amụrụ n'Otu Onitsha do ịma na Amadi bụ nwa afọ gebrọtọpụ Nna Dozie Tamasi Anusi echi Otu tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Ariasindo Otu Ariasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Ariasindo Otu Ariasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Ariasindo Otu Ariasindo Asindo anyị ebido n'isi Otu Ariasindo Asindo anyị ebido Otu n'isi a na-emere ebele Asindo anyị ebido n'isi chelu ma dịrị ya Asindo anyị ebido n'isi Otu Ariasindo Asindo anyị ebido n'isi otu nwere ngabasị Asindo anyị ebido n'isi otu adị agbala sting Asindo anyị ebido n'isi otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi ife mekwa n'ebe gị nwanne m Chifu Amobi Nweke Nwumanọ onye ọcha Mbeke Odogwu jelu Sao Paulo na Brazil Odogwu jelu Pele buli ike wee nata nwa Nweke Nwumanọ amalụ nwoke amara obi ya onye umolume Otu tested Chifu Tochukwu Nweke Nwumanọ wise mugu na Thailand Odogwu jele shewe buli ike nata anoga eze nwa nwata kpakọ onwe ndị ilo ịmalụ Tochukwu na Munchi onye umolumo nwanne Olisadoo ọma mbala niile gbofu na ibu CEO OO1 Hotel and Suites gedi na Ngige Estate ebe afọ gị na-agbala ego nwanne m too na Munchi Otu tested Chifu Kenechukwu Philip Obi Opolo General onye ego nnukwu oche nwa onye agụlụ nwa agụ Odogwu nwelu sọ na-emu n'otu agụba ndị bụ otu n'Opolo so n'ife na-eme
Kenechukwu General Otu Testere Chifu Chiku Magudosi Odogwu nwa na ọzara akụkwa n'Umuchu Agajọfọ n'Umuchu Ikenga ego na Paris Ikenga money Ikenga kudi Ikenga ego ka ị na-akpọ Ikenga Chukwu nyere nwa n'aka o wee bute iko oyibo Ikenga jeli Swiss bili nata Paris wee nwezi ọnọdụ afọ na Switzerland. How are you na Paris, France oga? Member na Dengra Mighty n'Otu Onitsha mmanwụ nwe gbekene Agajọfọ n'Umuchu n'iburu akpa wee bịa n'otu Ikenga ego Otu Testere Chifu Chiedozie Onwe gbanugo nwachi na-emelive na ule Echigbo mbi ọmọ mbe ike ọgba bọọlụ bịa Eriko nwọba nwonye mmụọrọ ọnwụ n'ime Aguleri Olisadoo Onye Nwe Egwu nọ na mmọnwụ ezigbo onye Seme Brothers Bombi bụ verified n'Otu Onitsha Chukwu edezie Bombi echi Otu Testere aibụlegede debezie n'uru ala ka njega kene ọgba bọọlụ ego Chifu Chimezie Ogwu Ekemma Mezie Star na Sao Paulo Mezie Star na Nottingham ofu nwa n'uru ala ka na-akpọ ezigbo onye Seme Brothers ezi ọgba bọọlụ ego ofu nwa gbọlọgụ n'uru ala echi Mezie otu protop Chimezie nwa Ogwu Ekemma Mezie n'iburu akpa wee bịa n'otu Mezie Star echi Otu Testere Chifu Celestina Nierobie ọgba bọọlụ ego nwonye ọgba Ọzalobi n'Onitsha do Celebigi na nwonye Onitsha dị agba odibo Odogwu jelu Milanu n'Italy jebili n'Europe Olisadoo na-ekene Echigbalụ Niger Dock Football Club na Lagos State imesiri Manchester United Football Club n'Otu Onitsha do Celestine nwanyị Orobi onye Onifede nwoke mụ na nwa Onitsha dị agba odibo Kimalụ echi nwanyị Onitsha do Sele Otu Testere Chifu Dumaka Francis Ifeanyi Unamalụ Sympathy olololo echi ọgba bọọlụ ego n'otu n'owu ndị Igbo na Uganda inugo ka mmanwụ na-ebe je na mmụọ ndị Igbo na Thailand nwanne Olisadoo onye iru akpụ village na Mweri Okego bịa n'ụlọ Igbo ọgba bọọlụ ego na Bangkok Thailand n'iburu akpa wee bịa n'otu Sympathy olololo echi Otu Testere Otu Onitsha Testere Otu Onitsha Testere Otu Onitsha Testere Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha Testere Otu Onitsha Testere Otu Adiasindo Otu Adiasindo Otu Onitsha Testere Otu Onitsha Testere Otu Adiasindo Otu Adiasindo Asindo anyị ebido n'isi Otu Adiasindo Asindo anyị ebido n'isi Otu ana-emere ebele Asindo anyị ebido n'isi chelu ma adịrị ya Asindo anyị ebido n'isi Otu Adiasindo Asindo anyị ebido n'isi Otu nwelu nkabasị Asindo anyị ebido n'isi Otu aja agbala steeti Asindo anyị ebido n'isi Otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi Princess Ogechukwu Okoli Adịla Anụsi Adigwe ni ga-adị Ada late His Royal Highness Igwe Ọchagha one of Ezinatọ n'Ọka South Igwe CCI Okoli a minute silent for Igwe Ezinatọ Ada Biafra worldwide nwa mụrụ ụbọchị ọgụ Biafra bili dịka nne na nna ya ji kpọọ gị nwa bịara na mma Olisadoo Onye Nwe Egwu nọ na-ebecha Ada gụrụ akwụkwọ n'Obianọzọmụ Memorial Primary School nke dị n'Onitsha do Ada gụrụ secondary school na Anglican Girls tupu ọ naba Paris n'Europe jebili
ezigbo nwa 28 egetiri ada Biafra Otu tested Chifu Chukwu Mokoye Negade Akudonu n'Emirate ọgba bọọlụ ego esi Apoloni onye eze n'ụmụ Jọbalụ ọgaranya odogwu jele Emirate Dubai jebili echi sensini Apoloni nwa Seme Brothers Chuma onye onifede Apoloni ọgba bọọlụ ego Apoloni n'iburu akpa wee bịa n'otu echi Otu tested Chifu Chidiebere Ogweri ọgbara ndị esi eme nsi onye mmụọ onye alaeze ọgwa n'ezilachi n'Imo steeti ka isi eje ọgbara ndị esi eme nsi onye gboo n'otu odogwu jelu Zambia weluzie Chinoyi wee bụrụ ọnwa ọgbara ndị jelu Zimbabwe agbammbọ Chidi Chinoyi ka nna akpọ ọnwa na Chinoyi ọgbara ndị Otu tested Chief Asubike Valentine ya emebife ego na Paris okpuru ka nwa onye Igbo n'Imo steeti inugo ka mmanwụ n'ebe ebiga mbọ n'Otu Onitsha nwata kwọcha aka ya na ọgaranya eligbo olili onye ụmụdụrụ ọha ama Igbo n'Imo steeti n'iburu akpa wee bịa n'otu ebiga mbọ emu odogwu Otu tested Chukwu n'oso nwa afọ nwokolo ọgba bọọlụ ego onye amanụ kezia ma n'ọka n'otu lokal gọọmenti ka nna akpọ odogwu jelu Moscow na Russia jebili n'Europe Tombo ezigbo nwa Seme Brothers Tombo ọgba bọọlụ ego Chukwu n'oso nwa afọ nwokolo echi Otu tested Chifu Ndubisi Chukwu dozie ọfọ na-awa ụzọ ọfọ wara ụzọ na Bom Kingdom echi onye isi ọkanga na Aguleri obi n'etiti onye Zagulu na Nnewi n'Odogwu obi n'etiti is a verified Otu Onitsha Olisadoo Onye Nwe Egwu echi Otu tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu Onitsha tested Otu adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu adiasindo Otu adiasindo Otu Onitsha tested Otu Onitsha tested Otu adiasindo Otu adiasindo Otu adiasindo Otu a na-emere ebele chelu ma adịrị ya Otu adiasindo Otu nwere ngabasị Otu adị agbala ste Otu bụ ndị izizi Asindo anyị ebido n'isi